ejeje mba Igbo nweme ekene eme unu eji m n'aka na gị na ezinụlọ gị nunu na si mma akọpụkwa unu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị na Igbo Amaka TV. Igbo niile asị m ka ihe na-anụ ụbọchị na-anọ dị n'ala Igbo ka ọ maala gị mma, mana abịa n'ahịa izu tata bụ orie ndị mmiri ekenekwa eme unu mana orie bụ mmiri ka ọ bụ. Tata bụsịkwa ngwụsị izu mbọsị ezumike anyị ji wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a na anyị nwantụrụkpa nle ndị orimando nwantụrụkpa nle ndị orimando riwe ndị orimando tawa ndị orimando ifochapi wọ. Akụkọ ifo ị na-echeta ka ọlụgo gị pere mbe kelifusigo ha ncha na nne biko ọ bụrụ na o nwee nke ịma anyị na-akọbero deyala anyị ya n'email adreesị a dị ebe a. Nwere ike dee ya dị ike dee ya n'oyibo, inwe ike ime voice record ise ndiela anya ọ bụkwa na ị chọrọ ị na-akọ ya n'onwe gị ebe a ka ọ magburu onwe ya. Ana m atụ anya ịnata ozi gị. Akụkọ nke tata bụ gịnị? Ka anyị kọọ maka eze ọchịagha. Unu mara ndị Igbo kwuru okwu si na a na-ajụgbu tupu elie. Eze ọchịagha na-ajụgburu ajụgbu wee lie. Nya ka anyị chọrọ ịkọ maka ya tata. Na-etufu ya ga ọbụla ka anyị gaa n'iru n'akụkọ anyị nke ụbọchị nke tata. Gbagide wee gbakwasị n'isi otu eze a na-akpọ ọchịagha ọchịwọ. Afọ eze akọwala onwe ya ọ bụ eze siri ike a na-atụ egwu ka ọ bụ eze gagola agha n'ọtụtụ obodo dị iche iche melie. Obodo niile gbara obodo eze ọchịagha okilikili bi n'ụjọ n'ihi na onweghị onye ma mgbe eze ọchịagha ga-adakpo ha ọgụ. Ndị ọbụla ọ dakporo ọgụ ogbuchapụfa, ndị fọrọ afọ ọkpọlụfa bata n'obodo ha abụla oru nya bodibo slave wee nye ya. Obodo niile wee bili n'egwu. O nwere otu obodo a na-akpọ obodo Ito. Obodo Ito bi n'ụjọ, ha amaghị ihe ha ga-eme. Mana obodo Ito nwere otu agadi nwanyị nwere ikikere ime anwansị dị iche iche ha na-akpọ amụsụ, ya bụ na ọ bụ witchcraft na olile amụsụ. Obodo Ito gakwuru nwanyị a, agadi nwanyị a wee yie ọnya biko wee sị na ọ bụrụ na onwe ike meli nwa olufe eze ọchịagha na ihe ọbụla ọ chọrọ na ha ga-emeli ya. Ha kwele agadi nwanyị a nkwa enu kwee nya nkwa na nwere ifefe na-agbafọrọ ya ga-emeli ya. Agadi nwanyị a kwelu ịga ịnụso igbu eze ọchịagha, mana ka anyị esikwa n'umie bụ nke ndị obodo Ito na-amarọ. Maka gịnị? Eze ọchịagha abụrụkwa eze agba aka egbu. Ọ bụrụ ezi ihe abasụ ọgụ melie nye. Kedụzi ka nwa agadi nwanyị ya esisi na oyi egbulu ha eze ọchịagha? Mana enyeli efe ndị oyibo na-akpọ benefit of doubt. Ife agadi nwanyị a mere. O nwere otu mmemme eze ọchịagha na-aga ogologo mee. Ọ na-esi nri onye ndị obodo onye ọbụla ebilie gbakọ ṅụọ. A na-enwe aṅụrị, a na-ama aka, a na-agba egwu, nwere ụdịka mmemme ụdịka kọnsatị a nara emefọ. Agadi nwanyị a wee luo mbọsị a ga-eme mmemme a, o wee tụgharịa onwe ya wee bụrụ ọmalịcha nwa agbọghọbịa. Nwa agbọghọbịa mma zuru arụ. O wee banye n'obodo eze ọchịagha. Ka ọ na-abata ebe a, o wee bụrụ n'oge a na-agba egwu, o wee yọbegwu ebube dị. A na-agba n'aka. Ọ bụrụ
sọsọ egwu ọ na-agba agba nọ na mma zuru ya arụ, akpụkpọ arụ ya bụ sọ mma, ihe niile gbasara nwaanyị a bụ sọsọ mma. Obodo eze ọchịagha, ihe ọbụla gbalụ mma bụ eze ọchịagha rarịsị oke tupu o wee luo ndị ọzọ. Ha mana onweghị onye ga-enwelu nwa agbọghọbịa ọma anụnwa na-abụrụ eze ọchịagha. Ha wee gbaba n'ime obi wee jije kpọọ ya ka ọ bịa fụkwa ife anya ha fụrụ na o nwere otu nwa agbọghọbịa ọma gbatalụ n'ọgba egwu, na ihe nwa agbọghọbịa bụ na mma, na ihe ọ na-agba n'egwu na ọ bụrụ ihe eji ọnụ ekwu. Eze ọchịagha wee sisi je dutelie nwa agbọghọbịa, wee dute ya. Oge ọ batalụ, mma ya mere eze ọchịagha ka o binie n'ochezie. O wee si na nwa agbọghọbịa abụlụgo nwunye ya, wee si ndị odibo si kpọlie ya ka ha kpọkpuolie n'ime ụlọ ya, n'ime obi ya bụ nke ndị oyibo na-akpọ inside the chamber. Wee kpọkpuo ya ebe ahụ. Emesịla eze ọchịagha wee bịa n'ụlọ onye anụtalụ nwaanyị ọfụ, ọ bịa lie n'ife onye nụrụ nwaanyị ọfụ na-eli, mana nwaanyị a sị mba, don't rush me, easy, jili ya nwayọ. Ọ sị ngị chelu ka o sieli gị nri ka ilie. Esacha ya sị ya ngwa na ya ga-esie nri. Nwaanyị a wee jee wee sichala eze ọchịagha nri, were ọgwụ ụla mee gịnị tụịnị ya. Eze ọchịagha elisie nya na ụla a na-eme. Oge ọ nọzi n'ụla, nwaanyị yini wee welu mma wee mee gịnị wee gburu isi eze ọchịagha tinye n'ime akpa, gbachibido ụzọ nnaba n'obodo fa obodo ito. Oge ha na lulu ogbuli isi eze ọchịagha wee bunye eze fa, oke ụzụ wee tụọ, obodo niile agbakọ, ọṅụ wee dị n'obodo fa. Eze obodo ito ozigbo wee kpọkọ ndị agha ya ka ha dị njikere ije jee n'ụsọ obodo eze ọchịagha ọgụ, maka na onye a na-atụ egwu emego gịnị anwụgo. Oge chi folu, ndị obodo eze ọchịagha pụtago ka ha kene eze ka ha na-esi ekene ya, maka na obodo eze ọchịagha bụ na chifu ụtụtụ obodo niile ebebịa kpọọla ya isi ala na ọ bụ oke eze ka ọ bụ. Mana oge ha pụtara, ha fụrụ ya n'ochezie, wee jụba ndị odibie, mana ndị odibie si na ha fụbekwara kemgbe ọ kpọ nwunye ya wee nakpu ụla. Wee jee ebe a wee kụgide aka, emepere ụzọ, ha wee gbakọ ụzọ. Oge a na-agbakazi ụzọ, wee bulu ozu eze ọchịagha ka afụlụ, wee bụrụ na gịnị na ọnwụgo. Ọ bụrụkwa na ọnwụgo na isi adịrịkwe, nwunye ya anyị ọkpọ wee nakpu ụla afọrọzịa. Ndị obodo mụrụkwu ebe anyị esi wee chọgị ya, maka gịnị na ha mara onye ọ bụ, ajụgburu ajụgbu wee libe. Tupu ha mara ihe na-emenụ, nekwa ndị agha obodo ito ka ha dakpụrụ obodo ha wee mee gịnị wee gbuchapụfa. Ndị nke fọrọ afọ ha wee kpọrọfa wee kpọna obodo fa, ha wee bụrụ oru wee nye ndị obodo ito. Wee bụrụ otu a ka esi wee gbuchapụ otu eze ama ama, eze ọchịagha. Wee bụrụ otu a ka esi wee gbuchapụ ndị obodo ya, ndị fọzi afọ wee bụrụ oru wee nye ndị obodo ito. Ifochakpi Igbo bụ sọ mma. Ebe a ka akụkọ nke taa ya bịa n'isi njedebe. Eji m n'aka na onwe ihe mụta n'akụkọ a na-ajụgbu tupu erie. Ụmụ nwaanyị ọ bụrụ taa ka anyị kpọbara ike ma Samson, ndị ike niile nwaanyị ka eji akwachie. Nya bụ anụkwana nwaanyị maka na ọ maka, anụkwana nwaanyị maka na onye na-amara onye ọ bụ. Ya ajụ ese jugbuo tupu ilibe. Ngwakwana Igbo bụ Igbo, ọ ya adịkwala izi ọzọ ka emesịa anụ.